Onye ubianje n'ọla na tababubu tababubu nya na chi ya. Onye na-etile kọlụ gasị nke na-eme ajụ Okwuluọla kedu onye na-etile egwu? eti egwu nwa maka osita dị mma osi nwa akụ chukwu osita bosu ego dị bi ihe nnekwu ụlọka ma n'ọnya waja Jesu Igbo gọlọgọlọ osita aka chukwu erike nne ka Nyeze Omelọla. Ogbebi eze Omelọla nwere ugwu arọ mmanwụ Igbo Eze Omelọla n'etiti osiri. Ọlọ nke nye ndị ụka bili ndị ụka ọkụ ụbọchị. Ha! Eze Omelọla. Onye na-eri ibi ihe ọ na-enwe aṅụrị nwoke ịma na ego dị ibi ya adịghị nwoke mmanwụ Akachukwu na mmanwụ Akachukwu ma na ọnya O ji moto eme ọgọ. Nwa ọzọ mma bịa mụ na osita ya bụ nwanne maka na ego dị esola osita nnekwu mmadụ jere ije mara maka na iwu ụwa dị ụtọ osita nwa m ugwu nnekwu mmadụ nnekwu ụlọka ma na ọnya be ya Ibo osita ji ilu ụlọ ka nna kọlụ ya lukwu moto isi Akachukwu m nnekwu mmadụ nnekwu ndogwu ụlọka ma n'ọnya be ya ọ lụrụ ụlọ ọlụcha ya welukwu nọ na London Ego ji eluchu ụlọ na London na-ekiri osita nne mmadụ nnekwu ụlọka ma n'ọnya ya ka o si ji were iwe wee gbapụ mmiri onye ubianje n'ọla na tababubu nya na chi ya Akachukwu n'ugwu ukwu na mmanwụ Igbo agbawa anyị niile kwa n'ogwu Eze Omelọla nnekwu mmadụ nnekwu anyị na-aga o ji moto eme oge osita nnekwu mmanwụ Akachukwu so ịgụ agụrị ọbụla ilo na-agụ anyị na osita dị ụtọ kedu mbọsị mma eje Lagos ka m kwudo iwe dị mma ka a na-abịa kedu mbọsị mma eje Lagos ka m kwudo Akachukwu kwa na ọga Akachukwu ụmụ Igbo niile na-akpọ isi ya na chi ihe kpara ụwa nwere egwu nwa gụta moto ka m gwa gị Akachukwu ya egolu ụmụ nwere egwu nwa gụta ụlọ ka ị mara Akachukwu ya alụlụ m ụlọ nwere egwu nwa gụta ego ka ị mara Akachukwu karịrị ụlọ onye ubianje n'ọla na tababubu nya na chi ya Akachukwu bụ oge ma nwa Akachukwu dị ya Akachukwu onye ka mosi ita dịba mma ikuku ọma na-eku osita dị mma o nwere ọwọ nnagolo si nwanne m Akachukwu ka nna kọlụ gị osi nwanne m nke bụ ndụ na-abịa bụ gara bịa mbibu ụzọ
wee kpata ego ya na ndụ ogologo ndụ na arụ isi ike ka m gwa gị mana ego ka na-abịa nke nwere nwe bụ nwa obere ego na nke bụ ego ka na-abịa be ga-abịa ụgbọelu osita dị ma nnekwu mmanwụ ikuku ọma na-ekula eso melọra omelọra n'elu ugwu melọra ụmụndụ okelu mbọsị ihe echi ọzọ ka m bụrụ ute wee bịara be gị ọ bụ na ndị ulike ma a na-akọ anyị tisi ụyọrọ na anyị alarị anyị tisi ụyọrọ na anyị tọọ ute welara ụlọ na be gị ịgbachi igbo osita lụrụ ụlọ ka m gwa gị ọ bụrụ paradaịs otu ịkpatara ego ya na chi ya n'aka njisi onye ụbịa mụtara abụbụ chetara abụbụ dị na chi gị nwere onye mere ibi ya ya na onye ụbịa oge mmanwụ adọlụ nwoke ọma na-ekwu ogbebi nwata kwọcha n'Enugwu